Amakwa m na nwekwara ọsapụrụ gam m ga-eji saa akwa uwe ọcha ndị a. Nwekwara m ọsapụrụ gam m ga-eji saa uwe ọcha ndị a ka wụ hey, nwekwa m ọsagbanja hey, akwa akakwa nkụ ewuo hey, ewuo hey, mba ọsagbanja adịzikwa ebe a. Ihe m ga-eme ugbu a hey, nkomkom kawo mkpọ ọsapụrụ gam nwere ka nwechacha nwa obere nke fara afọ mana ihe m ga-eme ugbu a akwa m ga-eje zụọ kawo gaghị eje ịzụ ngwongwo ndị m ga-eji esa akwa ugbu a. Ọ dị mma ka nke m ga-eji ṅacha nke m ga-eji ṅacha ọsapụrụ gam m ga-eji gote ha. Ọ dị mma m ga-eji gote ọsapụrụ gam ugbu a. Tochi nne biko ị nwere ọsagbanja? Ana m asụ akwa nke m nwere agwụ n'ahụ. Ma ihe ọsagbanja ị nwere ọsapụrụ gam? Mba ị nwere ọsapụrụ gam ma ọ ọsagbanja ma ọ ọchaga nke ọ bụla ị nwere. Ana m asụ akwa nke m nwere gwara m ugbu a. Biko nne ị nwere gwana m biko nke m nwere gwara ha a sị nga ọsagbanja ma ọ ọsapụrụ gam nke ị nwere nke m nwere gwara ha. Biko chere ka nje na nke oke si ya goro ha. Sije ndewo fekwen ọsapụrụ gam ọsagbanja ncha oke si ndewo abịara m okeke mere biko ana m asa akwa ugbu a ọsagbanja m ji asa akwa ụgwụ n'ahụ m nekwa anya ma ọsapụrụ gam m ji asa uwe ọcha nwe okwusi nke dị sị ka m bịa ma ma egochatatụ ọsagbanja gokwu ọsapụrụ gam egwe ihe bụ ọsagbanja ma ihe ọsagbanja ọsagbanja ka ihe bụ ọsagbanja biko ewere ma ihe ọsagbanja mgbe ọsapụrụ gam na nkọwa ndị ọfụma ịma na oyibo ewerego ọnọdụ n'ihe niile ọ na-emekụzi ya anyị echefucheghị asụsụ anyị dị iche iche. Amakwa m ka m ga-esi akọ ịma ha ọsagbanja nke a na-eji na-asa akwa ma ijiri ncha were ọsagbanja kedu ọsagbanja ana m ejikwata nwoke ọsagbanja detergent ọsapụrụ gam kwa ọsapụrụ gam kedu ndị nnukwu ka ị chọrọ na ọsagbanja ka ọ sị na ndị obere enwe ndị nnukwu enwe ndị obere
nke a ego ole nke a bụ 2000. 2000 wee ego ole biko ịma na Okay, puku abụọ. anaghị aghọtacha Igbo n'ehihie Puku abụọ. ọ na-eme anwụchawa otu a anaghị aghọtachasị bekee maasị Ịma na oyibo a bịara abịa mega anyị were kwụzi ọnọdụ anyị nwezi ihe anyị mazi na Igbo be anyị be anyị. Igbo anyị be anyị ama mmụ anyị ji aka anyị egbuzi egbu ka ọ gịnị. nke a bụ Nke a bụ puku naira abụọ puku naira abụọ. ọ dị mma enwere ọsa program Ekweke bụ ọsa program. ụmụ ihe ndị a na-eji ule asụ uwe ọcha wee dị uwe ịma ihe eji asụ uwe ọcha na-eme ka ọcha zanzanzam ọsa program Ọsa program. Mm. Ọsa program. Ọsa program. ịmụkwara nke nwa ọchagha ịma ha ọsa program ịma ọchagha Ọchagha kwa. Hey. Ịma na ihe a ọchagha oge na-aga ha nsị nne ha ọchagha. Ọchagha ọ bụ ihe eji asụ akwa bụ n'ọjik. Chekigodi ka ọ bụ nke a. Mago nke a bụ jik ọ ya ọchagha. nke ọ naghị ọsa program eji Nnabịa ọ naghị ọsa program eji asa mpochi ihe abụ na ọsa program ọsa program. ihe abụ ọsa program na ọrụ nke eji asa mpochi Echefula mma ha kemgbe taa ka mgbe a nọ na skuul ka a na-amụcha ihe ụmụ ihe ọ dị mma biko ana m abịa ndebe anyị ihe Okay, abụ ọsa program ya bụ bleach. Nke a bụ ọsa gbanja detergent ma ịkpọ ihe ọsa program kpọọ ya ọchagha. ihe anyị na-arụ bụ ka anyị were ohere anyị nwere wee na-akụziri ndị Igbo etu esi asụ Igbo nwere ndewo